akebekpula ewu ọ na-azụ enyi na ONYEOMA TOCHUKWU NWAEZE biri ọzara onye ndị mmụọ ozi na-agwa okwu ọ ife onye butite ka a ya akpie ya otite ọkụkọ enye ya ọkụkọ otite nwunye m ọkụkọ enye ya nwunye m ọkụkọ otite ebule enye ya ewu otite efi akpie ya efi ONYEOMA TOCHUKWU etite gị ife a na-etite n'egwu ọ bụzi mgbe a ya akpiezie mmadụ kwunye ya confirm onye titegola efi tite ebulu tite ewu tite ọkụkọ ka ife ọzọ nchozi ONYEOMA TOCHUKWU ị na-agụ egwu agụ ezigbo egwu take it or you leave it ọ bụ na ọ na-ewe gị iwe go and mark transformer as you dey sweet us you dey pain them as you dey sweet us oh you dey pain them ONYEOMA TOCHUKWU tibele onwe gị egwu na ndị ma na ọbụlọkwa chọọ ọ bụ na ndị uwe tọrọ gị na ndị nọ n'elu ga na-eto gị n'ọnụnụ Chukwu bi n'ọzara ka ebu onye ndị mmụọ ozi na-agwa okwu ọ dị Igbo ọbụlụ fake ọ dị Igbo ọbụlụ counterfeit legodi na ọgba nje egwu legodi nwoke ONYEOMA TOCHUKWU ịdị ka anyanwụ Chukwu kere maka na anyanwụ Chukwu kere ada akwa oke ị na-awara onye mma na-awara onye njọ ị na-etili onye njọ ego na-etili onye mma ego ebu na-akpịrị ONYEOMA TOCHUKWU ka ị na-eweli iwe so ọ bụ efi akpịrị ya ka ị na-eweli iwe ọ bụzie na ị chọrọ ịta anụ bịabazie na obi nweze anụ gba akasa ọ bụla efi ka ị chọ ọ dị ya anụ ebule ka ị chọ ọ dị ọ bụla anụ ewu ọ dị ọ bụla anụ ọkụkọ ọ dị ya anụ gba Casablanca nji like all this man a na-akpọ ONYEOMA TOCHUKWU bụ na ọ na-atụ egwu Chukwu and ọ na-agụ egwu ONYEOMA TOCHUKWU ị na-agụ egwu gị na-abụ osi mmadụ brain yes ọ na-elu usu mmadụ brain egwu gị na-atọ aja ụtọ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mmụọ ozi na-agwa okwu ezigbo nwa Amagunze obodo eze nwa amụrụ n'obi eze ọgbanje egwu one of Igbo land ụgbana osimiri onye na-abụla nwaeze a na-agụ ya n'ezie nụrụ ka esi kpụrụ ebulu na-eso ONYEOMA TOCHUKWU na-asị ONYEOMA TOCHUKWU na-aga ekpụrụ ebulu na-esi ya n'azụ ị na-ewe iwe na-akpịrị ONYEOMA TOCHUKWU ebulu kedu ife ị na-eweli iwe na-akpịrị ONYEOMA TOCHUKWU ebulu ị bụ nwaeze onye na-abụla nwaeze a na-aga ya look at outfit of this man negodi ka onye egwu si adị ka onye egwu si adị negodi outfit negodi attire negodi n'ọtọ gbagodi o nwere ofu egwu this man na-atọ m ụtọ o were m iwe ewezinala ọmụmụ na mmadụ ewere okwu ONYEOMA asọpụrụ people